people, wonder shall never end. Another one don't still happen again. No be small matter. Everywhere don't scatter, table don't break. No be small something. I know say most of una know this man, Elena Mathias Ezeaku, age of 4. My people, I know say most of una know say Mathias Ezeaku, he dey into business like land, he dey sell am phase 1, phase 2. Who need he go sell give the person. Even if say you dey obodo oyibo, you dey Nigeria, if you need, you call am. My people, na so they go check this land. As they reach there, my people, no be small something, oh, no be small movie. Na im Mathias play for us, my people. No be small matter. As he reach there, now you can see say church people say they still buy land for there. My people, no be small matter, oh, no be small gbas. May you no come be say I too talk. Na me use my mouth to narrate and finish, my people. Make una watch Mathias Ezeaku. No be small matter. Make una regard. Then ka dey go gate. Akwando kana Igbo Anglican Mission Lagos. Ne kwendo ka go ina emeri, ne kwendo ka bia go secure. Ne kwendo Anglican. Abego secure nka. Ino ebe a na-akọta ụta n'enigwe, ịchọrọ ije enigwe. N'ebe ndị ụka bịa secure. Ịkọrọ na ebe a na-akọta ụta. Ha amalụgara obere na onye ọbịa. Na-ekwebe atịrị signboard achekpuche okwu ya n'ọbara Jizọs. This land belongs to Igbo Anglican Mission. Ino ebe a na-akụ eri. Signboard achekpuche. Ka ị ghara ekpe aka. Na ebe a na-akọ mmụọ ọrụ ndị Kalaba n'ụwa na-emebi ndị Kalaba. Ngwanụ ụwa chọrọ imebi mana uru memebibe. Ebe ndị ụka goro more than thousands of ha nwe ebe a niile bawarins. Masaide akwa ha nwe eziokwu na any second gate front and back. Ndị ụka goro aka nri aka ekpe. Nke nwere na ebe a na-aza onye agwa onye mmiri. Ebe ka ojigi n'onu, ojigi n'aka, ojigi n'afọ, ngwa tọbịa, ngwa pụọ. 1, 2, 3, 4, power. Holy Ghost. My father. Eriela gị. Speaker ndị China na-adaghị n'isi gbudugburu. Ị na-ada. Ịda na ihe akụkọ. Eje na-akwụ landlord ụgwọ na iticha ya fada ego ụgwọ na-apụta. Akụkọ. Isi a na-ada ka lawyer na-ewetele gị akwụkwọ na-remind gị ka ji ụgwọ na. Ebe ndị ụka goro front and back. A na-awere ike. Ma ihe ndị ụka mere n'ụwa. Dobi ọcha niile nji soro ndị ụka. Igbo love themselves wee jide m mee ihe ndị ụka ike. Na-egbu ụmụnne ha. Ndị kwere na gị na-atụrụ gị ego. Ndị bụ the reason why eji aza bishop. Ụwa ekele gị ọfụma. Ha nwee nsogbu nye ha ekpere. Nsogbu eji one solution and solve everywhere in the world. Nye ha ekpere. Mefuchara ụlọ mmadụ. Ewere ekpere nye onye ahụ. Si ụmụnne m ruo ọnụ. Ụmụ Igbo bụrụ ndị ahụ from birth, from afọ ime. Ewere ya na-anya isi na Holy Ghost change n'ọnọdụ Ezeaku. Kedu onye ọ ga-agbanwe ọnọdụ ya? Onye ka ọ ga-agbanwe ọnọdụ ya? Hey! Ọ na-agagharị na-eme mma. How many years ka ọ ga-agagharịgide wee rute ụzọ ụwa n'ebe nna m? O gagharịgide rute Musa na maọbụ Thomas ọ gbarata Dan wee bịawa nrobo be nna m. Ọ na-agagharị na-eme before na-erute nrobo be nna m akagonu m eburugo m isi white akago m mgbe ahụ. Ị na-eme gị n'ụkwụ. Ịkpọgokwe ndị pastọ unu ka chọọchị na-aga.
Ya ga ina dugo ke church ina aga. Anglican church na. Isikwa otu isi ebe m kịta isikwa otu akpọ bishọp kọwagharịa o ịghọta so anyị nwa na-agbakerikwa n'ihe bụ ndị bishọp ndị Anglican na-agbakerikwa o maka mụnwa dị form of bishọp ndị Igbo love themselves and omenala bụ ụzọ eziokwu so otu esi kpọọ m kịta kpọkwa bishọp ndị Anglican ebe anyị na-eje na-atụ tithe and offering o ịnụgo deme. My people, share una don hear everything for the horse's mouth. No be small something. E say so that they buy land for here, so they don locate for here, so they buy left and right. My people, no be small something. Oh, e say the land when they buy no be small matter. Oh, say the land no be small land. Now they buy, say they buy for the left and the right hand. No be small thing. E say they fence am, say they secure am. Why people go dey pay offering, dey pay tithe? Why they go dey dey invest, dey keep for their own side? My people, as I cross this one, I watch October. It's not be small movie na Mathias give us. So he come dey laugh o, say ndị ụka don buy ndị ụka don buy land o, ndị ụka don do this o, ndị ụka still locate here o, ndị ụka. My people, as I hear this one, I say only my ear no fit hear this one finish. My come drop this one for here. My people, na here now for leave una bye.